Timekeepers, recorders, Aba branch nọ n'isi, Calabar, Umuahia. Biko kedu recorders unu bịa take your record. Biko take the volume of water. Take the volume of water. Ndewono. Biko anyị na-etiri wo ụgbọala. Nọrọ ebe ị nọ. Ụgbọala wo meji n'ọrụtụ ụlọ. Ụgbọala. Biko MC jiri mụ garịgarị. Ọ dị mụ akpa. Anyị na-eji ụgbọala dubasa nwaanyị mere ihe ukwu. Nwaanyị gbalịrị agbalị na ọ dịghị mfe. Ọ na-aga biko MC DJ akwụkwọ n'aka m naanị. Achọrọ m esi ụgbọala nwo m ejije nọtụrụalị epụtatụ ume. Ngwaje n'ọnọdụ na-agbalịala DJ mụ na gị ga-ekwu okwu. Mụ na gị ma isiokwu. Ọ bụrụ na ịmanye ihe m ihe m chọrọ. Biko na-akụ n'aka na ụmụnne anyị agbalịala. Biko anyị na-ayọ ndị ọzọ jisienu udo anyị ike. Anyị ga-aje